Abumonyamumai. Asim elu wanurolumo. Nabumonyamumai. Ike chukwu kike kanjiagae. Ike jachwajo moe. Abumonyamumai. Mamara Yahuwa nani ya jindumo. Abumonyamumai. Mebube Yahuwa kanjiagae. Ike jachwajo moe. Amara Yahuwa jindugie. Ibonyamumae. Ibonyamumae. Ebube Yahuwa kijaga. Otomo ndị nsọ Ibonyamumae. Ma ike Yahuwa kijagae. Ibonyamumae. Abumonyamumai wo. Asim elu wanurolumo. Nabumonyamumai. Ma ike Yahuwa Ma ike Yahuwa kijagae. Ike chukwu kike. Amara Yahuwa. Ndewo. This is the Master Prophet, Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rafana. Agma ebuye nkenke because I'll get a lot too late, but I want to deal with this issue. Actually, me happier. Today, like since yesterday, more than 6 people are born. Na koronam here basara adodiorama, and almost every one of them na something wrong with her head, and all of them confirm that in the camp with Mazi Simon Eba. But I may use the caption that says the Three Amigos. You have to understand Uchechi na Dadaramma and the one Ishipong. They are doing the same job. No hana just to sabotage and the can Emayam Manaz. And still that thing many has tended to Simon Eba. You have to understand both of them, 3 of them are doing the same job. They are doing the same thing. When him just saying here the three amigos. The 3 amigos. And they are doing the job. As I speak, I thought you're a man on life. Na program on almost 4 hours now. Video almost 4 hours. That means I make a video come for 4 hours. Here I the first time I made it today. I made the one. Every day I got na page here. I thought I make video 2 or 3 times. And each video sometimes on a carry 6.5 hours. And okay, me sometimes they make 2, sometimes they make 3. So one a family, one mark, one D and a shrini. Gone on social media 3 times in a day. Spend their 6 hours. Only one video
ọ nọ nga na-erigo nri. That means o duru na-erigo nri ka o rige lunch ka ọ gịnị. That means you have to understand ihe o mege. Ọ chọghị ịpụ na social media, ọ chọghị ka ndị gege ntị jee gee ndị ọzọ. That means Ada dị ọra mma achọghị ka onye ọbụla na-ege ntị jee gee onye ọzọ. So ọ chọrọ yarị na possible na ọ ga na-ehi ụra nọkwa jigide ndị niile na-ege ntị ka a ghara ije ege ndị ọzọ. Achọghị m ịkọnfam ihe ndị mmadụ na-agwa m na isi arịghị ya mma because ama m ihe na-edu ya, ama m ihe na-akwa ya ni. Achọghị m ịkparịma mmadụ ya wụzie ihe ana na-ahụ anya na-emuvu onye ahụ, then ya wụzie na maybe na may declare na war with ihe na-akwa onye ahụ. I don't want to do that. But I will go straight to the point. Anọghị m na character assassination. Ada dị ọra mma ọnọghị with Simon Ekpa. It has been confirmed. Even before Simon Ekpa eje enwe nsogbu, Simon Ekpa a suspend ya from autopilot. Simon Ekpa a suspend ya from autopilot. And then when some videos a na-ekwu na mgbe egide Simon Ekpa egide na ọ na-rejoice. Asalam ha wetere nem that video can confirm more. Ada dị ọra mma anọghị with Simon Ekpa. Ada dị ọra mma nọ with her own pocket. Because ọ mana YouTube na-enye ya ego. Onye o ji nọ n'ode. Onye mere na ọ na-apụ apụ. Ihe abịala baa ya n'isi. Na ihe ọbụla ebe ọbụla akụrụ kpom, Ada dị ọra mma were bịa tige bịa tọhee ya were nụ ntị mere oche asif na ndị ahụ enweghị that video, asif na ndị ahụ ejibe aka ha gee. I think something enwere ihe na-eme nwaanyị agba ha aka. But ọwụwa m dị nwoke nwa ga-akpọ ya aha. A lot of people na-atụ Ada dị ọra mma ụjọ ịgba ya okwu because I feel ha na because na the nwaanyị na-agba egusi na ọ dị capable ịgba egusi for 48 hours and ndị mmadụ achọghị ka o were ha ji na-akọ bullshit ya. But mụ na onwe m and some people na-atụ ya ụjọ efili ha na o nwere nwa njanja ihe o jeje konoko, so he feel that she can akajara m akaja. So ezuru m ka eme. Ada dị ọra mma ana m agwa gị n'ụbọchị taa. Today wu 18th of July 2026. Stop use aha Nnamdi Kanu. You can start using aha Nnamdi Kanu mgbe ị gara ga tie aha ya na France ebe jeje kagbuo aha ya. Ị gara ga wepụ aha Maazị Nnamdi Kanu na France. Every day ga n'ụlọ ga our leader Nnamdi Kanu, our leader Nnamdi Kanu. But ọ gị wepụrụ aha Nnamdi Kanu na France. You single-handedly iwepụ aha Nnamdi Ezebino from France. So jee bụ ụzọ tiga aha Nnamdi Kanu ngaghị iwepụrụ ya. You are not, you put with Nnamdi Kanu. You just like Madam Cancer. You just like Nwanyi Shipong. All of you, three of you are birds of the same feather. Ihe nọ na-eri ozu, nọ like ebe ozu da, ka nọ je fesha share, rie ya, doka share, do ya vam vam vam. Nọ day and night na-agba Nnamdi Kanu ụkwụ. Nna gbakata nna agbamakwa Simon Ekpa, nna gbakata nna agbama Simon Ekpa. And nwaanyị chọrọ itinye erimafọ eji n'ime ndọrọndọrọ nwere nwaanyị na-eme. Ọ chọrọ ikewa, ọ chọrọ
iji na-eprove na IPOB dị iche na autopilot dị iche. Simon Ekpa dị loyal to Maazị Nnamdi Kanu, but nwaanyị alikeghị ya. Ndị otu Simon Ekpa mụ na ha kwuru n'okwu ha niile na swear allegiance to Maazị Nnamdi Kanu, but nwaanyị ihe ọ na-ekwu eshi ihe n'obi because ọ ya wepụrụ aha Nnamdi Kanu from France. So ndị na-ege ntị filiri na ịkwụrụ with Maazị Nnamdi Kanu jụọ na Ada Dịọra Mmasị ele ihe mere iji wepụ aha Supreme Commander Nnamdi Ezebiro na France, iji na-ewepụ ya na France. Since morning here we are maybe the third time on abia online. Yesterday 6.5 hours, but I was on 4 hours. 3 days ago 7 hours, but I had 3.5 hours. Only a day on about 3 times. Sometimes you know 3.5 hours, sometimes you know 4.5 hours, sometimes you be again 3 hours. One just duru na social media bụrụ onye ọbụla mere any video pam ya hụrụ ya pụta duru nga na-eri nri na-akọ bullshit. Ndị na-ege Ada Dịọra Mma, I'm sorry, I'm sorry, mana nọ na she is not with Nnamdi Kanu. Now na ihe ọ na-eme ka hapụgodu ndị autopilot ọ na-agba ụkwụ. Ọ na-agba Ngozi Orabueze ụkwụ, ọ na-agba Oge Nkele ụkwụ. Onwe onye ke ya na ya dị na mma ka anyị hapụgodo ya. Maazị Nnamdi Kanu delegate a new DOS leader. Okpeghị na ya, ọ ka na-agba ya ụkwụ, ọ ka na-agba Kanu nta ụkwụ, ọ ka na-agba nne nna ya anya ụkwụ. Ma onye ọbụla na-ekwu okwu gbasara Nnamdi Kanu ọ na-agba onye leenụ. Ọ challenge mere achala ogo, ọ kparịwala achala ogo, ọ gbamana achala ogo okwu, ọ gbamana ele ahụ ya ezumezu okwu, ọ gbamakọ na nwaanyị bi Canada, ọ gbamakọ na ya okwu. Onye ọbụla kwugo okwu gbasara Nnamdi Kanu ya meme onye ha attack. So ele otu ị ga-eji na-eme attack ndị na-ekwu okwu ọma gbasara Maazị Nnamdi Kanu gị na-eme ha attack? Eme ya sị onye ọbụla bahacha na ya dị capable handle. Onye ọbụla laacha n'ime ụlọ ha bahacha ga-emezie naanị gị ntị. Nwaanyị na ọtụpụrụ n'isi. Okay, ya wụrụ na agbara m nkịtị 5 years ago, ele ebe Maazị Nnamdi Kanu, ele ihe ikwuge 5 years ago, ele ihe ikwuge 5 years ago, and ihe na-ekwu 5 years ago ọ dị iche from today. Ị ka na-akparị Kanu nta, ị ka na-akparị ụmụnne Maazị Nnamdi Kanu, ị ka na-akparị I the wicked one. Last week gị na ezumezu, ị na-akparị ezumezu. You took a jab to you jabbed ele aha nwanne anyị nwaanyị a Fearless Achalogo. Onye ọbụla kwuru okwu ọma gbasara Maazị Nnamdi Kanu, Ada Dịọra Mma aghọrọ ya. Ada Dịọra Mma is just like Maazị Cancer Uchechi. Onye ọbụla that meant well for Maazị Nnamdi Kanu, onye ha wụ onye iro. This useless woman a na-akpọ Ada Dịọra Mma. Enweghị m ohere ispend on this bullshit, but ihe m chọrọ ka nnụ mata wụ na nwaanyị anọghị with Maazị Nnamdi Kanu, and nwaanyị a na-akpọ Achalogo. 3 of these ụmụ nwaanyị efulefu atọ enwe ka ekwuru na with Maazị Nnamdi Kanu, and ya wụrụzie na ise na ịnọ na autopilot, na ịnọ na Biafran exile. These 3 ụmụ nwaanyị ụchụ enwe ka ekwuru na with Simon Ekpa. So gị na-ege rubbish ha na-akọ like this Maazị Cancer Elahe Uchechi. Everyday ya pụta de bullshit na Twitter, everyday ya pụta de bullshit na Twitter. Instead oge je zuru ike because o mebe onwe o jila aka ya nwatakịrị ṅụga ara ji aka ya dọpụ onwe ya ọnụ na ara si na ya gụwa aṅụ, ji aka ya were Nnamdi Kanu fee ya
vam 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 fee vam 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 tọọ ya vam vam vam. Ugbu a na o setiene na amụma niile m buru na nwaanyị wụ kansa, na Uchechi wụ kansa, and no Delilah, and no ga-awụkwa Mandela, Winnie Mandela, aka o setiene ihe niile na ha abịala. Ada dị ọra mma, a na-akpọ ya ada dị ọra mma, but ihe m na-akpọ ya wụ the general of Egusi. Nwaanyị ihe niile ọ na-akọ enwe ike nwere isi. Ụmụnne anyị ndị na-eme ihe siri ike n'ala Igbo, ya dọkọta ha, ya ewere isi ha dọkọta ha ọnụ. Ụmụnne anyị ndị otu Simon Ekpa, ya ewere isi ha ya akụgodo ha ọnụ. Ugbu a na ihe ọ na-akụgodo ọnụ wụ isi ndị DOS wete ndị otu Simon Ekpa. Dịnụ careful. Nwaanyị ọkwụrụ hụ with Simon Ekpa. She does not represent Simon Ekpa. She does not speak for Simon Ekpa. She only speaks for how many people na-ege ntị na YouTube. Because o nwere target. Onye mere ọ na-eji anọ ya nọcha 6.5 hours ya bata ọzọ. Ya ele mgbe nwaanyị, ele time nwaanyị ga-ejikwana jee na bathroom jee mee ihe ndị ụmụ nwaanyị na-eme pụta. Mgbe ọ nọ na-eme program for 6.5 hours. Ele mgbe nwaanyị ga-eji nwe ohere jee, ya wụ na o nwere di, jee shiene di erimeri. Ya wụrụ na o nwere ụmụaka, ele mgbe ọ ga-eji nwe ohere jee shiene ha nri. From Monday to Saturday on the social media na-akọ inyo, I'm feeling energy, I'm feeling power. So disregard ya no anything this useless woman a na-akpọ Ada dị ọra mma ihe ọ na-akọ bullshit. She does not represent Simon Ekpa. She does not speak for Simon Ekpa. And Simon Ekpa that I know have nothing to do with this woman. Ọ na-achọ ịkụkọta ishi Simon Ekpa with Kanonta, but that will not work. Ọ na-achọ ịkụkọta ishi ndị DOS, this new DOS, ka ha na-efili na ndị otu Simon Ekpa na-agba ha nkwụ, but that will not work. Anyị ga-unite. N'ụmụ Biafra ga-unite. Simon Ekpa wee enyi m nwoke. Simon Ekpa njọkọ owe enyi m nwoke, and apụrụ na m ya n'azụ gidigbam. So onwe ihe Ada dị ọra mma nwaanyị na ọtụpụrụ n'isi ga-eme m ga-eji bịa meme attack Simon Ekpa, because ama m na nwaanyị even before Simon Ekpa aga nga o rebuke no this woman, o silence na this woman. Ekelene m nnụ ndị Igbo chiejiene, ọbara m uri waste my time with this ụmụnwaanyị efulefu atọ. Dịnụ careful. These three women does not represent Simon Ekpa. These three women are enemy to Simon Ekpa. These three women does not represent Supreme Commander Nnamdi Ezebino, Nnamdi Kanu. They don't. They are a threat to Mazi Nnamdi Kanu. They are a threat to Simon Ekpa. Awụ ha ndị na-agba Nnamdi Kanu na-agba Simon Ekpa okwu. Know it, mananya. Echele na ihe ọ na-akọrọ gị. Gbagodi m one truth, fact. Check your program o mere for the past 2-3 years. Wọpụta one ihe o kwuru stand to the test of time. Enwe all fabrication and blackmailing. Sometimes I'm imagine otu mmadụ ga-eji nọ 6 hours na-ege owu dị na program ndị ọzọ like otu nwụrụ mgbo IPOB ndị DOS madam nne anya na ndị otu ha eme program anaghị anọ 5 hours 6 hours 10 hours but nwaanyị ga-eduru n'oche nọ nga ahụ na-eri cornflakes 5 6 7 hours. Isi ọrịkwa gị mma, ị ga-ejekwa nyụọ mmamịrị ka o nwere ngo na onye ga mmamịrị. Chineke ekwela ihe ọjọọ, ala efuone. Dịnụ careful. Ndị IPOB dịnụ careful. Dịnụ very careful. And anụrụ m na very soon o nwere ndị ga-eje GVCT Simon Ekpa. Ya dịrị ụnụ na mma. Asịkwa na o nwere ndị ga-eje ime protest jemenụ ọ na ala bekee ebe ahụ dị mma. Ya ụnọ Biafra land amasị na ejele
maka ndị polisi gba nna egbe ndị ewono time eruo na mbụ nwoke ga-ehi ụra disregard ya nọ any bullshit isi nwaanyị ụmụ nwaanyị efulefu atọ ụmụ nwaanyị kansa atọ ụmụ nwaanyị atọ kansa nsogbu n'ala Igbo disregard ya na whatever they done they have nothing ihe anụ dị onye ọbụla nyere ha ebe ha nọ. Ekelere m unu. Ndewo.